nna ikwu mgbe na-ajụkwa sị ka mmalụkwa ma o nwere mmemme eji wee mara Akwu-ukwu ebe a n'ala Igbo anyị na-enwegasị afịa ọlụ na ọlọ mmụọ na ojiọkụ na ime ala na wee na-asị ka mmalụ ma o nwere nke eji mara enwere emume eji mara Akwu. Emume anyị na-eme n'obodo a mana enwere eji mmalụ obodo n'emume niile ahụ. Enwere nke eji mmalụ obodo n'emume niile ahụ dịka mgbe maka na akwụkwọ nsọ nwere ebe ọ kọwara si na o nwere mgbe o ruru na di nwe na bụ Jizọs Kraịst na mgbe o ruru okwu ụmụazụ ya oriri eribe oriri alisa osi ya na-emenụ nke a na ncheta nke m na-emesiri ife niile mere mana oriri ikpeazụ ahụ ọ gwara na-emenụ nke a na ncheta gịnị nke m. Emume anyị nwere n'obodo erika dịka nsi malụ. Enwere emume ịwa ji dịka nke Igbo niile na-eme mgbe anyị nwekwara ife a na-akpọ iri ụta. Anyị nwere ife a na-akpọ ife ahịa ọrụ. Anyị nwere ucheji ọkụ. Anyị nwere emume a na-akpọ Olise. Anyị nwere emume a na-akpọ Ekupe. Anyị nwere ime akwụkwọ ogiri. Anyị nwekwara emume a na-akpọ ime agwụ. Anyị nwere emume a na-akpọ ime anyị. Anyị nweziri emume a na-akpọ bụ NKAmANU. Emume a na-akpọ NKAmANU a bụ eji mmalụ nna anyị bụ Akwu-ukwu nke ọ sịrị na-emenụ nke a na ncheta mmụọ gịnị Akwu-ukwu maka na o nwere ihe eji ode echeta mmadụ n'ihe o mere. Maka na o nwere ebe ngwa so na nna anyị bụ Akwu-ukwu ka ọ gbalụ nta bata obodo a ọ batazi mbido ngwọ n'ime mmiri obidozie etebe ngwọ na-etetazi ngwọ bụ izu isi na-agbapụta mmiri na-aṅụ ya. Mesịa ya bụ nna anyị afọ doziri ya bụ ngwọ afọ n'ụdị ọ ga-adị. Mmechi ala ọma ya ete nwachaa ya ete waa nkwụ wasịa ya ọ dịka mmadụ ọ na-arịgo ya na-ete ya nchi NKAmANU. O nwere ihe eji ete ya bụ nkwa a na-akpọ NKAmANU. O mesịa o mebi ihe a na-akpọ ime emume a na-enyedoro ya. Emume a nna anyị mere ugwu ojii o merie mgbe o ji malite ime ya bụ na ngwụcha ọnwa ịsaa na ọ bụ na onye ojii a na ngwụcha ọnwa ịsaa ọnwa ịsatọ o mee ncheta maka onye bidoro ebe ya bụ a na-akpọ ya so na NKAmANU afọ ọ na-eme bụ emume a na-eme maka ite ngwa afọ bụ eji mmalụ Akwu-ukwu maka na ngwọ bụ eji mmalụ Akwu-ukwu bụkwa ife eji mmalụ Akwu-ukwu bụkwa ife nna anyị kwudoro
n'ọfịa mgbe ọ na-agba nta batazie bido tebie wee bido wee omeme omenala ya ka ọ gara. Omenala ahụ nna anyị mere anyị ka na-emerite maka na ọnwa ịsaa bụla na ngwụcha anyị aga medo ife a na-akpọ oji n'ọnwa ịsaa afọ. Ọ bụrụ na eme ihe a na-akpọ agwụ n'ọnwa ịsaa, emesịa agwụ eme emume a na-akpọ a emesịa emume a na-akpọ a eme ife a na-akpọ oji a nna gwa ya n'ọnwa ịsaa ahụ na ngwụcha ya. Emesịa oji ahụ ọnwa ịsatọ ebido mebe nkamanụ. Mana nkamanụ a bụ ife nna anyị debere anyị si anyị na-eme nke a na ncheta nke ya bụ Akwu-ukwu. Nọ eji mmara Akwu-ukwu ka ọ bụ nkamanụ bụ ihe eji mara Akwu-ukwu na ite ndụ. Igbo bụ Igbo na-anụgo ka nwanne anyị nwoke si na ife eji mara ife nna anyị kwado anyị na-emepe ya anyị na-agazi n'elu nda na Igbo bụ Igbo ọ na-anụgo akụkọ gbasara Akwu-ukwu n'ọnụ nna anyị eze nnukwu amamife ka ịgọkwazi ọra Chukwu nọ nso Igbo nwe m, Igbo ndị ọma ọ ga-adịrị m. Okwu m n'ụwa m ọzọ m ga-abịa maka na Igbo bụ ebe amamife. A sị na ọ na-abụ ọtụtụ ọbụla echeghị na-abụ onye mana ya bụ ife mere. Ya bụ ife na-atọ m ụtọ rinne ma na-anụ ya n'Igbo ndị eji emepe na-asị Igbo ndị ọma. Udo doro unu, adụkwala unu, tere unu ike, ama ekene unu, agwapụ unu n'ọkwa akụrụ unu onyekwara ya. Anyị na-edozi mba, anyị na-edozikwa be anyị mana ndị ọbụla nwere ihe eji arụkwa na be anyị a enwekwa mfe ga-eji owu mara anyị arụsị anyị n'afịa dị iche iche. Anyị nwere ụbụrụ ịda arụ ihe dị iche iche. Ọ bụrụ na anyị gbakọnyekwu alụ nyere ụmụnne anyị aka. Ụmụnne anyị nwere ndị na-alụ moto, o nwere ndị na-alụ spasị dị iche iche, o nwere ndị na-alụ ụfọdụ ife dị iche iche. Ọ na-asị Igbo na anyị ga-enyekwala onwe anyị aka maka na na-ekwu Japan na-ekwu obodo dị iche iche etu ha si wee jikọ aka mee ejikọkwa aka enyere ndị be anyị aka. Anyị alụkwa nke karịrị maka na Igbo nwere uche nwee amamife rinne. Ọ na-asị Igbo ndị ọma na-egere m ntị tata, a sị na Igbo ga-adịkwa ife ama mmeri ga-adị ka eji ada ụwa. Igbo ga-azụkwanụ ka ahịa ma ya ga-anarọ ka ahịa. Ọ dị mma Igbo na-eke, ọ dị mma Igbo n'orie, ọ dị mma Igbo na Afọ, ọ dị mma Igbo na Nkwọ. Ahịa na-anọ ụbọchị na-anọ ife dị mma ga-emeri. Ọ na-asị Igbo na-ege m ntị tata, ọmaka mekarịchara ọnụ. Asị m onye kwudoro taa ife dị mma nna anyị ọzọ
Igbo ndị ọma na-ege anyị asị m ka m kenekwa mbụ mụ bụ NG channel asị m ka m kenekwa unu ka anyị tụlee bịa akwụkwọ n'ụbọchị taa wee fụ ka akwụkwọ si wee Igbo amakakwanụ obodo dịgasị n'Igbo amaka mana akwụkwọ a ọ dị too much otu nsefụ akwụkwọ na akụkọ si akwụkwọ anyị ka na-abịakwanụ na-eje na YouTube NG channel m ga na-anụ ife gbasara ife eji mara ọ dị ọtụtụ ife eji mara m ga na-eje na YouTube na-anụ ihe gbasara NG channel m ga na-anụ ife gbasara Instagram m ga na-anụ ife gbasara ndị ewe love you all.